Umuyo, Alan, Arale, Benjamin, Nawib, update. High five, Webia. I bound update, Nawara. You want to go down? Yeah, Nawara. So I see the B. J. White, given Michael Slot on the side morning. Ogbodo Yamwe. Ogbodo Yamwe. Ife ebelo. Na Uche Ogbodo jeje lụọ ike. Na ọ dịkwa wee. One like is in one no. Like said the girl. A man know yourself. Ah. I'm working again with a lot. I'm working against January wine. I'm working against January wine. And I'm winning ya blame no. When you not complain. Ya like the way to what. Money I get add yanka and there. Kedu ka nwoke a esi wee na-afụ nwaanyị anya na ya? Gosiri onwe so many things a na-ezoro gị. Onye gị na ya bụ fake. Onye gị na ya bụ enwe ọdụ confidence n'ebe ọ nọ. Ụmụ nwoke na-akwado nwaanyị. Program a ga-emetụta unu so much. Ka nna agbago. Anyị nọ ihe niile a na-ekwute abụ maka very dark man. Mana anyị ga-edebegodu. Okay, anyị ga-edebegodu okwu very dark man ka anyị finish ihe dị n'Uche Ogbodo. Akwai na aghọta. Anyị chọrọ itinye ọnụ n'okwu Uche Ogbodo. Uche Ogbodo bụ na Nollywood ka anyị matara ya. Na Nollywood ka anyị matara ya, ọ na-eme nnọọ fim. Anyị na-ekiri fim. Ihe niile na art fim na Nollywood. Inenesia life fa. You will agree with me na 80% of them bụ ndị na-alụ n'iyi. Na 80% of them bụ ndị ma na-achọ ka nwaanyị na-anụ dịka fa. Ihe ma achọ ka nwee mụ n'afọ yie fanwa. Amame na ọdana. Onye bata ọrụ fim, ị na-awọchi ya. Ọ dịnwa innocent. Ị na-like ya. I follow bear up. Movie niile ọ nọ na ya, ị na-awọchi ya because n'oge movie ya pụtara ọfụ. If I ji watch movie bụ poster. Na-egekwa m ntị ọfụma. If I ji watch movies anyị before poster. Ije na video club ka ị check ya movie ga-watch. Ibe na-enye gị bụ ị na-anya na poster efo enwere faces ị ga-afụ eju ọnwa fenwere fim enwere ike si na ọ dị ya na onwere ewere ya n'oge ewechite ya na mgbede ibuku ahead na ọ bụ na ewechite ya si debele maka na o nwere faces efo. Oge anyị follow Genevieve Nnachi onwere Genevieve enwere ala, Genevieve enwere ike. Ịda atụ ọnya jee watch ya film o mesi 2001, 2, 3, 4, 5. Onwere ala, onwere ike. So definitely anya na-follow Genevieve because of ala na ike. The first movie Iniedo Melio wee nwee fans. Bụ movie ya na Kenneth Okonkwo mee.
oge a na-abụ Kenneth Okonkwo as a prince na-emove ọ bịa na-ekiri moto o ji wee move na-ekiri convoy with Charles Awurum. Oge a ka onye ọbụla bịa lọvụ Iniedo efolo bịa social media adịrọ mana anyị na watch movie niile ọ nọ na ya. Another thing na-enyefe ego ọ bụrụ na the marketer mee film a adọka bọsị ebupụta film a ole yaga efu na faces niile a melụ film a ọ ga-akpọkwu ya na next one. Etu a ndị gbara na-abụ onye aka tọmtọm so ya agbagoro n'ọkụ n'ọkụ etu esi akpọ ya ọ na high price from 500 ba ọ gbago 1 million, from 1 million ọ gbago 1.5. ọma na ya akwụgodo n'ọkụ o nwee followers Iniedo nwere ike oge a mana anyị lọvụrụ ya. Many of them na-eme film anyị na-efolo fa not because na fa nwere ike maala ife anyị na-efolo karakta. Mama G anyị efololu Mama G maka ikie, ife anyị na-efolo Mama G bụ maka karakta ọ na-eplay. Well that part, thank you. Role ọ bụla play ti ọfụma ọma na-efolo begodu nya kpatara na that film ọ bụla imelu bupụta ego afọ a ka ị ga-azagidesi na onye abụ poka mezaya afọ ọzọ na film Ọsụọfịa afịa ọbụ Ọsụọfịa afịa abụrụ Ọsụọfịa Ebubedike abụrụ afịa mana afọ o ji wee mee film move ọnwa o wee bụ na eri oge ni Nkọli nwa Nsụka afịa ọ bụ Nkọli afịa abụrụ Nkọli ọ mara omeda film dị film ebubutie ọzabazie dị afọ n'ọkwa ifuru ya. Ị na-efolo Nkọli nwa Nsụka maka alịa ka ị na-efolo ya maka ike efololi ya karakta ya. Mana ya afụka na echi na ọ ga-agbapụkwa ka o jee mee ike maka na ndị ọzọ na-eme. Ewee gosi Uche Ogbodo ife ndị mmadụ ji wee like ya dị gelu mgbe a etu o si eme film iyotago karakta ya ọ dị sharp anyị imi ya ndị mmadụ abịa like ya dị gel na-efolo ya. Inene most of the girls melụ Nigerian movie those days onwe ya nke malụ mma i compare today. O nwere ụmụ ejima na-abụ na-eme film well no be say them fine, no be say them fine mana film ọbụla anyị mekwa anyị anya o nwere ya ma afa sef fa na-eme film steady but you no go know their name. Fa nwere afa mana ọ bụrụ afa anyị nwere ife a na-eplay role fa na-eplay. Tonto Dike kụziri je lụọ ikie sisi ọ lụchara ike ị na-ekirizi film ya. Amazi as onye film Tonto Dike for now ama ya as onye film oge o ji ebe na ya bụ king nwa onye maghị as onye film again oge ime film aga na anyị na ụbọchị a ka afadis Angela je lụọ ike nke ọ dị ka afa na-amazi aka na-emenwe onwefe intimidate yotaga fa na-eme onwefe intimidate na ọ dị ka eze na-eli music ọ dị ka asị na ọ bụrụ na ịlụ ha ike ọ dị ka ọ na-eji ego yotaga ọ bụrụ na ịlụrọ ike a na-afụ gị na ijiri ego ha fi na ike a ga na-adọta aha ndị mmadụ. Uche Ogbodo anọ na di kedu ihe iji ike eme ọ dịghị uche ọ dị ike. Many people ji elu ike ahụ nwụọ n'elu tebụl ebe anyị mere operation. Ọ bụrụ na ijele ije anatarọ ọkwa anyị bịa debelụ RIP onye bịazie si na onye de RIP ka ọ ga ọnụ dị asị respect the dead
Obria, I say I respect the dead. Man, no opportunity to get you cook on the anobi. Before I say why you respect the dead. So onye na-respect rọgoro onwe ya ka ị ga-eji respect. Nyanwa mana ife ọ na this journey bụ ịda na ọ dị ndụ ọ na ọ nwụrụ anwụ. Ọ bụrụ na ọ dị ndụ anyị ga-ewu, ọnwụkwa anwụọ anyị ga-ewu. Ife sọlị ya ka ị ga-eme. Society anyị nọ n'ime ya bụ just like this ka ọ nọ wee deteriorate ya. Onye fụ ihe dị aṅa ya ekwu na mana ife a na-eme ụmụazị affect. Ọ na-emezi some people fa na-afụ ya na etu Chukwu si wee kefa na Chukwu mee mistake. Ọ ka abụọ bụrụ na o mere like this. Ọ ka abụọ bụrụ na o mere like this. This guy jeje ruo imi ya. Ọ bụrụ ya bụ mama Okamba. Zik Saloma. O wee sị na i post o picture ya etu ọ dị before. Na ị dey help ya na ị like ya. Yetago. O bụ imi a di ona ahụ ọ dị wee make ego, make fans. Ndị mmadụ alaike ya ga-ehe anyị na art etu anyị imi ga-adị na etu iru gị na-adị. That your expression, mannerism, ọ ife ndị mmadụ like wee na-efolo. Ị nọkọtazi ọ dịka nwa kọchịkọchị abịago ogo n'aka iwepụ ya. Na iwepụrụ na ima art wụzi that role ị na art before. You no go fit. Ọ bụ ihe ndị mmadụ ma bụzi ya. Artificial abata gị ya fake ka ịbụzi na. Uche Ogbodo a nọ na di wee jee rụọ ike. Ike ọ rụrụ kịta ọ ka di ya lọvụzi anya mụọ. Ka ọ na di ya na-achụgharị nwaanyị nwere ike ya wee decide ya ka ya jee rụọ ike. Ọ bụ na ike a ga-eke ibu di ya. Ịrụọ ike wee na-agazi na-aga na. Angela since Angela jeje rụcha ike ya so white pant ka ọ na-eyizi. Oyi pant ya agba ọsọ. Ọchana ọgba ọsọ ahụ ka dị ike wee dị soft. Ma ọ gbaa dị ọsọ negedu ka ọ bịa dịsị. Iji erube ike rụcha dịka nons mirage. Ị na-watch nons mirage ata nkọ ikpu ya hụ na. O wee jeje rụọ ike ama mbọ ka dị ike wee buo dị ikpu ka ọ nọọ gịnị. Onye rụcha dị ike wee bupụtezie dị ikpu. Ị na-ekiri ikpu ị na-ajụ which model 2020 model ka 20. Nwoke a na-arụ ike asef ndị dọkịta na-arụ ike unu nwekwa sense. Ụnụ mara ụnụ amarụ nche iru ike na-anata onye ego ka esi n'ọkpa arụrụ detin wee gbago. Esi n'ọkpa arụrụ detin gbago so that na onye azụ afọ onye ọkpa ya ebunwo dị ike. Ọ bụ ejeje rụọ mmadụ. Ebe a na-akpọ nke a bụ akụchie. Ọkpa dịka toothpick. O nwere anụ, o nwere arịrị ma arụrụ ma ahụhụ ama nke unu si akpọ. Ị na-enye ike ya na-ebu ibu ọ na-agazi ike ya na-ewu. O nwere atụrụ nke ụdị atụrụ adịghị n'Afrịka ọ na-aga ike ya na-eme vugu. Etu a ka ike ndị a dị. Ire n'ọkpa dịka toothpick ị na-edezi ike ebe odite. Nwaanyị na-aya arụ ọkpa bido n'ọkpa rụrịa ka ọ join ọ dị ike ka ọ dị ka ya si n'ogbu ya wee na ụmụ iwe ya ha na-eji nwaja ya ego eja. O wee ebe m bi na Ghana nnọọ mgbe ahụ na Ajịrịngano na Ghana. O nwere ebe a na-abịa arụ ya Afrịka ma ụmụazị Naịjirịa na-abịa ebe arụ ike. Ọ wee rụsi ike aka gịnị mee ka ọ wee na-akọmodeti amụ ọfụma ka ọ gịnị. Achọpụtakwana na ndị na-enweghị ike sef na n'ọfanwa na aka ebudu sef. Nene na ụmụ nwaanyị dị slim ya na-emeri ya ebere na ọ ya na-ebu nwoke hụrụ na ọ na-eburukwe nwoke a ihe niile a na-abachakwa ahụ. Ka ị na-arụziri ike ọ ịfụ a nke iji adọ na ka eji rụọ ya ka ya bụ yiri akwa ka ofe itie dị akwa.
I don't think no go we fit edi akwa. I don't think so. Maka ọ bụrụ na ọka we fit edi akwa, anya na-arụ ya ka o buo ibu ọ na-ebu. Ọ nwa ja ife a ga-enye gị ebe a, nwa obere ife. Mana nke a bụ eruo ndị anya ukwu ị ga-ere n'ọba gị, mụra saizi ọba wee mụra saizi ike ị ga-echuz. Elu ebe ebupụta katalọg, ije eburu agbụ ike, mana ịma na ịnwe mkpịsị ọba gị dị ka mkpịsị, aka ụkwụ dị ka aka. Uche Ogbodo ịgwa ana ụmụ nwaanyị niile na-arụ ike bụ ndị felule fel. Yes na ha ncha niile. Afro ndị de Uche Ogbodo nụrụ di, ndị mmadụ ama ịbago ọnụ na marriage ya. Na ọjọọ sije na this guy, no Uche Ogbodo na-anụ the guy. Ọ tọrọ the guy atọ. Anyway, ọ dị ime ahụ bụ onye maka ọ dị ibie. Ọ na-adị m ka Uche Ogbodo ọ dị insecure. Uche Ogbodo dị insecure. Ifua Blessing CEO. Blessing CEO kọgide mpiti mpi iche na onye anụnwa na-ekwu ihe a na onwe ya zuru ya. Ị mara na onye anụnwa na onwe ya ezughọrọ ya. Ọ gbagharịgide ọ dị aka ya sị Blessing ejeje jee rụọ ike, rụchi ike wee na-aga ka gịnị ebe n'oge ahụ emere arrest maka ọnwụ ube mba ọkọ gịnị. Gbasa polite a ka esi aga mara na ike ya ka na-egbu ya mgbu. Blessing CEO mechara nke agagide na ike aha akwụsị ịfụ ya ụfọ wee mapụta wee ebe mere anyị lọv. Ọ kpọpụta nwoke ya na ya mịa ọnụ na-ezuzugharị. Nke na nwoke mịa ọnụ na public nke nwa bụgodu second hand. Nwoke na-amị ọnụ second hand. Ịhụrụ na-abụ gbanjo. Ụmụ onye n'ime ọnụ bụ nke abụgodo shee. Ụnụ na-abụ second hand. Nke nwa bụ elu ọna di, mụọ nwa, gbapụta na be di. Nke na-anụ ọna nwaanyị, mụta ụmụ, nwunye ya esu onwe ọkụ. Nke ahụ aga. Ọ na-abịa akụrụ pụtaziri wee na-eme lọvụ ka ya sị na ụlọ afọ bụ lọvụ mbụ. Ọ bụgodo ụmụ secondary school ada ezuzu dị nzuzu a. Onye na-apụta n'anya ka ọ wee bụrụ na ele ọbụ nwoke a na-akarị ya akarị. At that age ịnọ ihe unu kwesịrị ịda eme bụ ịda apa mpa na-create way for your children. Yes, ọ bụ ebe emi ọnụ. Onye ka ị na-amịrị ọnụ? Ị na-amị ọnụ ntụ na lọvụ ejubaghị afọ ka ọ nọ gịnị. Ihe abụ ihe ụmụazị ka unu na-eme. Ebe ụmụazị ka unu na-eme ibe ndị nzuzu ndị na-enwero sens. Ọ ya ka mmadụ ga-enecha ọ ya asị adịa. Follow ya. Ọ na-eme nke a na-eme nke ọzọ. Follow ya. Onye na-efolo gịnị ka ọ bụ ige. Ịkọgide ego kọdosicha ụmụazị ụmụ mmadụ anya nke bụ Blessing CEO. Ndị mmadụ ebilivu oge. Ụfọdụ akwụpụtasị ya na be di ha. Onwe ihe eji nwoke eme. Finally, you expose onwe ndị mmadụ amara na ụmụ nwaanyị na-ekwusi ihe abụ na ha enwe opportunity or na the thing adịrị available to them. Ha na-akachisi up na-edebe arụ na onwe ihe eji nwoke eme. Uche Ogbodo jeje ruo ike ya latest o gosiri na ya nwere onwe ya ejuru ya afọ. Ọ dị possible na ọ force onwe ya into that marriage. Ego ya ka eji wee sponsor the marriage. And ọ na-try everything possible to keep that marriage going. N'ọfụ ihe nji asị gị bụ nwaanyị. Ure n'oge chịba. Nwoke bịa ya wee n'oge gee ya ntị banye. Afụkwara m nwa vidiyo na-akwụgharị kịta. Nwa dị 14 years. Abịa mee gị agba nkwụ ya. Ama m onwe ya n'ebe afụrụ ya. Obere nwa dị 14 years nụrụ di, ụnụ ọfụrụ ya. Mbọsị nwa n'ụdị. Dị nwa dị proud. Buru mmanya. Before ndị okenye, ụmụ nwaanyị obodo, na onye ọbụla, buru nwa kọpụ ya gagharịa. Ya na-ekwu na that boy tụbara the girl ime. Ọ tụbara ime jee nụrụ ya.
If love agba mgbe eji ya mebe ọnụ etu ọ tụbara ime the boy ya sị ya ka ya gbafuo. The boy kwechiri dị proud etu o si wee megodo ebu ya mmanya aṅụ ya ọbee dị mmanya ọ dị ka ọwụfu ya wụfu tinye ego ebuji iko the boy emuvukwa efu ihe youth na-emere onwe ọ ya bụ love of my youth. Otu ọ bịa this girl na the girl anọrọ onwe ya dị ọmụọ nwa nne di ya na nna di ya na ya enegide the girl echikwenu na ọmụọ n'ọzọ before nwa ga-elu 30 years. A sị gị na nwa ahụ eyi witness marriage ya 14 years ago ị ga-asị na asị na obere nwa that small boy ka n'obi ọ ma na o nwere ihe o mewuru na gị nwaanyị na ha achụ 40 kịta mana egwu na atụrụ that boy nne n'anya akarịba 18 years onwe ya juru ya afọ nwanne onwe ya dịka onwe mmadụ iju ya afọ self confidence onwe gị juru afọ etu ọbụla ede mee ya accept like that. I dey tell you ọ bụrụ na ị nụrụ nwaanyị na nwaanyị ị nụrụ no by mistake na ọ bụrụ ife ị chọburu ime mana ị nụ ọnụ ya ife ị na-edizi ebo idebezi arụ na ọ bụrụ by mistake bụrụ mistake idozie ya like that kuchubia na nke ijika emena ka onye a na-afụta onwe ya n'ihi na emeri ya ọgọ hapịa ya exercise ya full right ya obi aṅụrị ya na obi ọcha o ji wee nọrọ with you is enough ịkpọpelụ gị ụzọ eziokwu ka m na-agwa gị na o nwere nwoke ị ga-eje bie ịfụ na ọchịsara ụmụazị onweba nke toro mana o ji ụmụazị isii onye o doro anya na onwe ya ọchị ị ga-adị surprise na ụmụazị ya na-erikwe nri na-eje akwụkwọ ma nwoke enwe ezigbo biznes ọ na-eme ịma nwaanyị obi ụmụazị ya niile na-eweta ihe ha na-eri obi mama ha na-eweta ihe ha na-eri obi mpa ha na-eweta ị ga-ama ka isi na-eme ya. I dey tell you as long as ị na-ejiri fear n'abalị ya banye ya onye abịara dị ọjụ onye nwoke kwụ n'ihu ya ọ na-eme gaị odebe ahụ na ofe ezuru ya ọ ya gbagharịgide o kwegidezi ọ nakọta onye ọbụla agbafuo o nwe ozi onye ha ya ihe na-abịazi bụ ndị ya abịala ala guys na-anọ na abroad buku ha wee nata otu a bata ụlọ Easter ka m wegodo Christmas men batacha nọsia with them each of them nọrọ nothing less than 7 to 8 or 10 guys ndị bukuru ha buku wee bata ntị adịkwa o nwere onye nke si America na-anata ihe the girl na-adị ya mma o nwere ike debere the girl $500 na ihe nna-agba onye nke si Europe na-anata onye nke a na Africa already etu a ndị niile a na-achat ya men batasị eme ya invite ọbịa etu a ka o si meet cha ndị ya niile enyere ya ego ihe niile ala gbadokwara ya onye la otido onye la otido onye la otido 5 6 7 10 batachara alacha anya waba nyecha ya ego at least ọgụgodo ọfụgodo na ọ na-achụgodo 10 million na Christmas ya ọ tụ ala with 10 million na plus nke oji o nwere target ka ogogodo ofu moto gwa ka a na-afụkwa ya n'osoro ya na-eme ọkọ ka o jekwago ụlọ na ndị ọzọ na-eme o were arụ ya na-eche ọjị ma the more ọ na-eme the more the story na maka na onwe onye ga-abịa lacha star mechie ya na-eyi ekwute asị kedu etu alakwa achawo kọta ọ bụrụzie star ka ị ga-ala ime akọ o nwere nwa hukọp ị ga-ebu ibute nwa hukọp men ga-adị awe ịkọ ka isi nna na onwe nwa ibute nya nna nwa amaka maka chi na nwa adịrị ka onye na-eme hukọp ajọghị ebe ka isi bute si n'ọnụ ọka osi Owerri
o si ebe dị ona nwa si Enugu ị call guys nwa hook up ka pass information o wee dị ka ọ bụ ịta star na ịta star ebute ya update na ịgba update onye o ruru otikwa akwụkwọ a na-eke nọmba ị nwere ike asịmenụ na nke ekụchakwa nsị na nke chọrọ m nọmba esi m were ya na onwe iji after ọ na-eta ana mbidokwa chatịrị ya abụrụkwa a fan ka ife na-eme na chatịbakwa before you know it onye nke esokwa taa etu a ka a na-esi ha ncha niile dị loose ha ncha niile dị very very loose industry abụ industry abụrụ ọnụ is a cost industry no moral ha ncha niile na-alagheri na-alarasị ebe ararasị ebe ijiji ka mma emegidezi nwoke ọbụla nwụrụ anwụ wee dai aghọrọ ya n'elu. How many weeks ago ka I witness a marriage dewu since ya nke a nụrụ di iwọchị ya efuzie were anya ofu ka ị wee ghọta ihe m na-agwa na ndị a dị very very desperate. Nwoke ọbụla nwụrụ anwụ adaghị ha kụchie onye a omume ọ ya na-eme egosi oso na onye a na-achọ dị si nsi a ha ncha na-achọ dị ebe ka ịfụkwara n'ụdị mgbe a chọrọ ha achọ ha na-emega ya kịta ha jizi ego na-ayọ biko. O nwere nke mere post one ga-ebido na-apụta n'iru akwụkwọ sinslasi eburu ibu onye Nsụka kịta anyị ya debere 20 million nwoke ya anụ ya na ya ga-enye ya 20 million one girl iki ya eburu ibu o nwere n'iki ya agbagharịgide na social media onwe onye daịrị nwoke ọbụla ga-ada kịta ọ dị ready ịdị awọchip the boy mana ọ sị na ya dị kwa 40 years ka 46 years ka ọ sị na ya dị. Gwanụ ụmụ nwoke na-akwado ịnụ nwaanyị na-eje achọ onye dị 40 years. Nwoke ga-abịa fọ nwaanyị dị 40 years bụ nwoke mụchagolo ụmụ ya mechago ihe niile ihe onye bụ nwaanyị ya na ya nka so na ọ na-anụghị anụghị na ọ ka ịmụ ọrịa nwa ọ da-abịazi okwu ka ịmụ ọrịa nwa nọọ ka gị na ya biri ọ mụchaa n'ihe ọ ya amụ too ihe ọ ga-eto nwoke dịzie dị ka ebe 60 years 60 something years ma seti Peter Obi ha ịghọtago seti ngịga ha na-achọzi onye ya na ha ga-arịtaya based on na nwunye ya nwụọna ọ chọbago ma ọ bụrụ na ọ ewepụ ya na ị na-achọ nwoke dị 50 years ụwa na-achịgharị since na-ayọ Chukwu ka ya nụta nwaanyị mụbazie nwa ikekwe nke ọ mụtara saịdị na-eru ozi aka ọ ya abịa to you no go see am maka ya nwere ambition o nwere ihe ọ chọrọ ime achieve ọ chọrọ nwa so you no go look your side ifugo na ịghọrọ afịa ịghọga afịa ọ bụrụ by your making ọ nature debere yo na nwaanyị ọbụla na-eru 37 years na ụmụ nwoke ya agba ọsọ. Why? Because of menopause. Menopause abụọ mmadụ na-eme ya mmadụ osiro ndị village n'aka ọ arụghị ejighị akwa na one how many eggs ka ị na-eproduce nwuzi o nwere ọkụ na-eyi akwa oge ọ dị young ọ na-eyi akwa steady na-eyi o nwere time oge eru ike agwụ ọ na-eyi nwuzi akwa efughị etu a ka ede akwa anọziri n'afọ ọ gbadana from mgbe dị 32 years ka o bido na drop imegide ruo 35 ọ na shrink o nwere mgbe o eruo otilo ọzọ oge a kafa na-adịzi too desperate nwoke ọbụla akpọrọ ya na phone o wetuo obizi ya mana ọ nwere oge na-abịakpọ ya na phone how did you get my number na-ada ka how did you get my number ị na-ajụ ya nọmba nke nọmba gị ọ na-enye contract nọmba gị ọ na-akpọpụ ụzọ nke how did you get my number akwa ị na-aghọta ọ na-asị how did you get my oge oyi eruo onwe ozi onye na-ajụ ụdị ajụ a how did you get my number ha narị ayọ Chukwu ka onye akpọ ha akpọọ na phone nwoke ọbụla daịlịn ewere ha
Okay, isi na the boy mere mistake by iwufu dị mmanya. Nnukwu mistake na ọhịa na-eme ndị be anyị. Onye jee ịnụ nwaanyị ebute mmanya nye ya ọwụfuo ya na very bad of us. Ọ dị so bad. Very very bad. Ị na-awụfu ya na gịnị? Na ndị be nwunye gị na-enye gị poison. Na-enyezigo nwa ha ka nwa ha bịa bibe gị ụlọ mana ha chọrọ igbu ha ebe a. Nya nna nwunye gị chọrọ igbu. Since ị na-abịa okwu nwaanyị onwe onye taga etiri ka o gbuo gị. Ọ kịta a na-ebu ịgụ nkwụ a ka anyị egbu. Hello. Yes. So onwe onye na-egbu gị. Onwe onye na-egbu ije ebe ndị ọgọ ga-ebu ịgụ mmanya ṅụọ hapụ ya ndị a na-ezuzugharị ka anyị wofuru dadị ya abịakwa echi enyekwa gị mmanya ya aṅụkwa ya. Ọ friends ga gị na ha gana n'ebe a ya agbanyere gị ya na nkwụ. Why ji bụrụzie your friends bịaba nkọghị Adaobi ji asị nụrụ di ụbọchị ya ọkwa nọ ka o buru mmanya bụ di ya aṅụ di ya aṅụcha bụ ihe ọṅụọ ya nwa aṅụcha mgbe m nụrụ nke m efu aka nsị ṅụ nke m aṅụrụ nya ṅụọ ya ọfụma ya na-agba gbanye na ya ka m a na-ezuzugharị ndị be anyị na-amụta abịa ezuzu anyị egbughị anyị ana nwa egbughị na ego ole ka ị debe a ga-eji ya egbu gịnị ka ị nwere ndị nwere prọpati ndị nwere ihe niile a na-aṅụ bụrụ akara ogori dịka chichi debe asịrị anyị ọ wee ya gbuo ka onye were ya prọpati ka ọ ga ogbukọrọ moto gị paakị ebe a ga-egbu ịmara ya abịa ileti ndị ọgọgodo ahụ ịma ọ ndị ọgọgo ka ileti daa ịbịa be m gọcha mmanya nye gị wụọ ya na nna m makpọ ya gị nwa m you must go ị ga-ana I tell you na ị ga-abịa naba ana onweghị ihe i butere ebe ị ga-ebu ya si na my compound ya mmanya niile anyị bụ bịa agbamnkwụ a ị ga-arapụ ya si na my house pụọ m ga-edebe bouncers debe ya standby etu esi agụrụ gị n'elu sepụ out of my compound ọ ya gbagharị it's an insult to me na by the way gị gotekwere mmanya ahụ ewere mmanya igotere gọzie bunye gị wụọ ya na that boy made that no mistake ọ bụrụ na mistake kama no ignorance ọ ndị mmadụ na-edufu ya ndị ha na-awa ọchị gasị enyere gị mmanya ewufuo ya na werezie ego onye ka ị na-enye ego mụnwa ka ihe wetara ego m afụbeghị mbụ ka ego isi akọnvinsi m na ego a na-ịta ya poizin mmetụ ya aka ka m nwụọ mkpọizie nwa m ije gbuoro m nwa m ọkwa ya ije gbuo ya ị ga-enyekwanụ m garanti na nwa m ahụ na ihe eji egbufuru gị nye gị mmanya wufu. So back to ụmụ nwaanyị anyị fancha ihe niile efu na nwaanyị ọbụla abalị ebe a ọ na ha na-adị too desperate. I wonder why ha ji wee emegide tọnụzie the movie industry to ihe ọ bụzi na onwezi nwaanyị n'ebe ahụ ha na-eteki serious na onwere nwaanyị nọ n'indọstrị a na-eteki serious na ha na-alụ ike ihe niile gbasara ụmụ nwaanyị fake. Nwaanyị ọbụla efuru kịta na-abụbutere ala ịmarago na ọrụrụ ya arụ na ala abụ original anụ ya ọ rụrụ ya arụ o nwere ike echi onwebe kansa ana obido inwe kansa sorry na na-alụ ọkụ anyị alụ obido inwe kansa ego niile kpatara ga-ana dị ya maka a ga na-eme kemo oghọtago so otu a iburu ego gị niile na-aganye ya ebe treatment of cancer dị ọ rụrụ arịa arụ nke ọbụla efuru bụ ike gbaba n'ike a bụ fake arụrụ ya arụ o nwere ike echi o develop cancer of the Nyash ego gị ya gwụ ebe ị na-etreat Nyash ị na-etreat cancer
ihe o bu n'isi bụ fake and o believe na ya kpụrụzie ya ma mma. Ntutu Chukwu nyere ezughọrọ ya. Mkpịsị aka na nke ụkwụ fake. O believe na nke a Chukwu nyere ya ọma ha mma na ọ bụ ya na ọ bụ ya na-eme fake. Eyelashes fake. Ị na-ene iru ya anya, ewere makeup ka etisicha ebe niile nke pimple na-eme pimple adịghịzi ya, ịma na-asa iru ifukwu ya. So ihe niile concerning them bụ fake. Such a person chọrọ ka take ya serious. Such a person chọrọ before take a decision ka ị consult anya ihe ọ bụla ị na-eme na this house nọ etu o si dị n'obi ka ị na-eme na ede anọkọta nnọọ malụ na ya bụ your wife ka ya nwekwa a lot to contribute. Gịnị ka ị na-contribute? In what sense? Nke nyere gị ala ahụ ka ị take a decision about yourself. Iwe je na-ebu silicon na-ebuju ibiri n'ala bụrụ n'ike isi ọkpago ihe niile ka isi amụ ma eze gị ichenjiri everything. Na essence gị ka ọ dị etu a ka ị ga-esi wee na-eteki decision na family. Ifu gị kpatara na ụfọdụ nwoke ndị dị allow you make you talk. Ihe ọbụla bịara ya n'uche o mee ya like that sideline ọgụ maka na o nweghị ezigbo idea inwe. Ihe everything about you bụ fake. Nwoke laikere etu ede still o nweghị eju agha afọ. Ihe niile ị na-ekecha onye ka ị na-ekechara ya? Ebe ya mapụtalụ uche gị ọgwalụgụ na nwoke amahọ na ntutu ya abụọ nga enwe nwoke ma ivu nne mere maka ntutu fiber onye China kuchiri wee jụ nwoke na ọ na-eri na common hair 400,000 500,000 ogonye nwe ọ bụrụ na common yet nwee ya mana ọ common. Onye anọ na ije na family o si ya o nwere ndị na-ada eje akwụkwọ dị ya, o nwere ndị agụụ na-agụ na family ya mana ọ ya agụta 500,000 nye ka ị ga-egoro fake hair. Ọ bụzie na ọ weta ya ọ bụrụ na he cannot take care of you. Ọ na-adịrị ụfọdụ ụmụ nwaanyị be nna ha today. Ọ bụrụ ụfọdụ ụmụ nwaanyị na ha anụta di ha megidezie this high demand megide high demand ụmụ nwoke gbafuchazie mgbazi ka ha ebidozi irituzi from their high horses na-enezi nwoke ọbụla come as you are nke na ha dị ozi ransom na nwoke ọbụla ga-abịa ga-enye ya 20 million. Ọkwa ifuru video kwa ifuru the post idebeziri nwoke 20 million. Ịma na nwoke ọbụla ya bịa okwu kịta. Okay. Check that door. Nwoke ọbụla ga-abịa okwu na ndị mmadụ ga-afụ ya na-egori ego. The man ama enwere okwu aka ya. Utu aka the news esi na-aga ekwuo na this guy na-anọ ya. Okay. Nke a nwaanyị na-anọ nakwa 20 million nke eji wee gote the guy. Etu aka ọ ga-adị. This guy dewu nọ. Ọkwe na-anụ story akọrọ n'isi na the guy mere post. The guy wee je comment ya. After ka the guy commentary ihe ọzọ afụziri marriage. Maazị aka nke nwaanyị si wee jezie na inbox wee kpaba akpagidezie all the lapses nke nwoke nke nwaanyị achọghị dị mma. Ihe ọ na-epotrezi nke nwoke ka nke nwoke bụrụzie angel overnight with all his bad character, bad attitude. Ọ chọkwa ka ekwu about it because the guy n'onwe ya bụ sent. Agụbara ya akụkọ the guy akụkọ ya tọrọ ụtọ mana ibidozi na-agba ya n'ọkụ. Onye abụ onye chọrọ ka anyị soro gị na-ebuga nwoke bụ nwoke. Yes, he's a man of himself. Mana o nwere ihe bụ integrity. Eche na ọ bụsi role model. Ya ejeje bi aka ebe ndị mmadụ ya na-asị n'ibiri aka na ntị aboki ka ọ na nwoke kpatara ego ọya bụ ka eji emejọ nwoke. No,
all the source through which you made that money ka a na-echeck. Anyị Igbo bụ na ejide ha n'ego odogwu ma ndị jiri eme kidnapping bute ego odogwu, ma ndị gburu mmadụ bute ego odogwu, ma ndị gburu wayo bute ego odogwu, ma ndị na-ebi ajọ ndụ dị iche iche odogwu. As long as iji ego nwee mmadụ ebu asogo na azụ bodyguard moyen na-ịrụ họteelụ, inwere factory, inwere nka iji convoy aga iburu n'odogwu. Nobody cares. Eche na ene gị anya ya bụrụ ihe ụmụazị na-etonite ga-enegala anya si no anyị ga-efolo in the footstep of onye even though na mmadụ agha dị complete, mana onye a enwere ndị merụ fim na-enwero skandal. Enwere ndị merụ fim maka enwero skandal. Mmesi ahụ na-ele oke ikpe ọrụ onwe ha ba wụọ pụọ. Na ere anyị nọ n'ime ere ọ na-abụ onye ebubutere ala ya nwoke ahụ eme appreciate. Onye enweghị ike nweghị ya nye anya anyị ka mana na onwe ihe eji ike eme, onweghị ihe eji ala eme. Ihe nwoke n'idiri ebe ị nọ bụ brain dị oke na-amụpụta ideas. Ọ ihe nwoke n'idiri. Iruo na Lagos Island ị ga-afụ some ladies diva arapụkwa na Lagos nọrọ China na-azụ ahịa. Ndị nke a nọ n'ebe a na-aghọrọ ahịa n'elu na-agba mbọ na-emesi ihe ike. Ọ brain ine ha nchara nwa nke ya afụ ike ebe a maala. Ọ bụ mkpa ha bụ ka ha build with their husband. Eje meet na take ya serious because ha mana okwu ha ya ekwu their contribution ga-move this organization, move the association, move their community. Ọ brain bụ ka nwoke niile. Ọ bụghị ike ahụ mgbe ọ na-eruo onye bakwu onye bu ya alụ dị manụ na anụ ya na amaala ikizi ya. Iche na nwere ebe eji labs eje. Ụfọdụ ndị abụcha labs kịta jegodu na beach ka efu ndị yi pant sisọ pant efu anụ yọkọrọ ebe a ịgachi igbu anụ ewe yọkọrọzi ebe a na-eji jọghapụ ahụ. A na-eme ụmụ nwaanyị ebe ọzọ ha na-adị ibu nwaanyị nọrọ ha n'ọfụma aka ya ebuo iwe na-eneziri ya. O nwere ike ọmụọ na ụmụ n'ọnụ afọ adọrọ aka ya adịka aka amụ ya na-akpọ ya aka Christian mother aka ahụ na with labs ya dị ike ya stretch mark abịa maka organic. O nwere mgbe o ya eruo n'ọbịa ụgwọ efu na ọsọ jin ka ị ga na-eyizi. Onye na-eghe anya ịma mma na jin, mana iyipụ jin gị ahụ nwoke ahụ gị na ya bi ọ ya mekwa gị appreciate. Ụnụ ada eche ka ibe ya eme ọdịnihu. Ihe a mesizi eme expire nkọ ịgbazie jekwu dọkịta a sị na dọkịta a nwụọ na mana amazi ebe ọ nọ. Gịnị ka ị ga-eme? Ibebe akwa mgbe ahụ esiri ogu bebe kịta ị na-eme na ọka ịma mma a na-ekwu erisi. Mgbe Mercy Johnson na-eme fim afro na ya aba ahụ ya na-ahụ ya na ọya dị ya eme ya appreciate Chineke ọ na-adị wait a na-afụ ya. Ihe eji wefolo Mercy Johnson abụghị maka ike n'ala. Ọ karakta nye karakta inyere ya ọ na-eplay the role ọfụma, play ya ọfụma. Ịchọ ka onye ga-agburu ịchọ ka onye ga-ezigbo mmadụ ịchọ nke ahụ amụ onye gị ya nke a na-ezuzugharịsị. Asị na anyị nọ na society ndị isi dị mma nọ ya. Echikwe nke a gbapụ ya chọrọ ime fim. Fim bụzi onye ike wụ ọgbajezi ya ji ime fim onye ike wụ. Yes, ọ bịara. So Uche Ogbodo
Yeah, but the latest. Kainenenu from now onwards. Henceforth. Kaifi here oga add in India. Mike ya. Ogenya more roles in the industry. Ike ya. Ogebute ya endorsement. On emweta. Ike ya. Ogemia. Kenya appointment na federal. Anyị ga-afụ ihe ike ya ga-eweta. Ọ ga-eme ya ka ọ makwuo mma karịa ka ọ ma amụ. Ka anyị fụkene, yes, afọ Mercy Johnson lately, ama na o slim down. Ụfọdụ na-anọkọta slim down maka na onwe ihe eji ike na ibu eme. Nke na-eme film before ho na akwọ mechara jee slim down ma Warri Pikin. Warri Pikin si na fat ya na ọ na-enye ya nsogbu, ya na-efe ntị ugbo n'ọnụ, BP ya na-adị high steady. Na bịa ka mmadụ na-echere je na-amịta fat na-awụ ikwu onwe ya ka ike wee gbuo. O nwere ihe ji ike eme. And ịma na ndị a na-emesi ya na this age ha na-eme ya. Oge eruo, ọkwa eme ya bụ fat. Nwaanyị anwa ibu panti n'ile n'ike ya anya na-ajụgịrị ya maka na ike ahụ agbasị mkpụrụ otu a na-enwe dị mpụ nke fụkọdị ihe adị otu a na etu a ka ike ha na-adị nke adị ona nke adị ebe a nke adị ebe a dịsi ona adịsịa ị na-edezi dị ike anya golite anyị ga-alaiki bụ agbanyụ ọkụ jos ka ị na-eru dị ike aka anọte mmụọ ebe abụọ na ibu nwaanyị jee na họteelụ ịmago chiefono n'ụlọ vakeshọn ọmapụta na balkoni yiri daa pant ha na-eyirikwuo nke a ịmago ka ọ meelụ bụ show ejighị ụdị ike eme show ike agbago mkpụrụ o nwere ihe ekwutere ya dimples adịghị ya oge a ka ọ na-amerize nke iche adịtị na ọchọzi ogologo nke efe anụnwa na-akọbazi oyiri ya mmadụ ike agwụla ụmụ agadi ekwe nka ndị na-achọrọ ịna retirement you must go you must go whether you like it or not. Nature ga-retire gị ịmụ ụmụ achọgharị ihe ị na-achọ onwe isi ndị na-etonite do not ever step in their shoes. Do not go in their way. That part vagal, don't try it. Onwe nke nwere good story. Akụkọ ha atọ ụtọ. Ha nche niile they are ashamed of their lifestyle. Ha na-wish that they could change it now. They want to go back and be like you. They are in an anya. Their destiny etiko. Nọkata n'ike sachisi enu na ike akarịa n'ezie ka ike ya dịta otu ọ nọ na oge eyiwu short skirt oye emeni you no go fit maka na ọ tara ya yie short skirt tọkwa in like shirt ịma yie shirt otu a ndị ala nọ na air hostess ka oye emeni apụta iro n'ike enwe ezi shape na ụfọdụ n'ime ha sef ị nụrụ ha nso you no go like them. Hapụkwa filter na makeup ya filter na makeup most of them aka na nka akachala mana ịka nke ghọta ije ha wrinkles abịago wee makeup na-etechi ịfụcha ndị a Uche Ogbodo machagide ọnụ ajị ọpụta ụbọchị a nụzie ya nụrụ nwa onye oji amụmụ 8 years ka o ji wee tọ ya n'ebe ahụ n'ọlọ don't worry emechi ya aghọta nke a ike ka emere be ready imekwa face go ị ga-emecha jee tọkụkwa face go dochigasịa ya azụkọ ya agaghị adọgide
ka na ofu anya ya gbado ofu adịrọ dị ife a mee one lady one novel ngo nwaanyị na-akpọ Fiona Richmond. Fiona megidere si na nwoke agbazighị ụmụ nwoke chịrị achọ ya na nke a nọrọ ya chọrọ younger woman nye ejekwara je eme operation ka ya bụrụzie ya younger. O nyekwuru ofu dọkịta nwa ọ gbara dọkịta a bụ onye isi nkụka dọkịta isi gbakara a na-apakeji ya nwoke wee nwere nwoke a weta wee bewa ya ebe a wee were that chip tinye ya ebe a so ọ bụrụ na ya na-eme every year ọ dị 3 years younger. So ọ bụrụ na ọ dị 30 years na this year eweta aka next year oluko 27 yotago so abịa next year oluko 27 then ka ya na-agba mme ya ọ bụ na etu a ka esi wee megidezie ya next year ọ dị 24 nke ọzọ dị 21 onye nwoke wee nakọtazie ya wee na-asị ya na ọ dịzi too young. Ọ dị one night gaghị apaki ngwongwo gbafere si ya na ya chọọ ụdị young nwaanyị na-ebe na ya lukuru old si ya na ịchọrọ younger na ya jizie na younger kịta ịmara nwaanyị ya si na-achịrị nke dizie ka nwa 12 years from 12 bara agba na 9 ewee chọrọ dọkịta je asị na onye a n'isi adịrị ya mụ awazi ebe ọ nọ onwezi ya emewu ya nwaanyị emegide dị ka nwa 3 years chịrị nke akọ ụmụ nwaanyị inwe problem ị na-aka nke ife niile ewepụta na ote ụwa te ezigbo ude apịa na onye bere ụwa ya na nka otu a ka ọ dị apịa. Ọ bụrụ na nwoke gị na ya na-ala ikozi etu oyi ọnọrọ onwe n'ọrụ onwe gị ị ka nka gị in peace ka ibie ndụ gị in peace ị ya atọ ebe a forever. Hapụ ike gị aka hapịa maka kansa jekwa n'ụlọ ọgwụ ka efe ihe ndị kansa na-eme ndị mmadụ ịra ha arụ ike a na-agba gị na-amịpụta ya n'ahụ ha mee ya ebe a upe amịpụta ya mee ya ebe a ndị a n'idiri ego ọ nke na-ewu na-ebutere ha ego ị na-eje a na-amịpụta amịpụta ebe a mee ahịa aka ya gwara gị na o nwere ndị hazard nyonyonyonyonyonyonyo na-eje ụbọchị ị ga-aghọta ihe mere onwe gị na-abịa ebe a ka m ga-eweta ya n'isi njedebe. Daalụ for giving me your time. Uche Ogbodo anyị afụghị ike anyị na-echezi update erisia mma ifuru Uche Ogbodo tonto dike Blessing CEO Destiny dewu Angela Okorie ka esi afa ha nke ọnụ na-amasị ọka ha ndị a niile jeje rụọ ike ara arụ ike. Ọ bụrụ na anyị nwa na-eje arụ amụ etu a ka ọ esi wee na-eke everywhere etu a nọ n'ọfụma. Onye chọọ iji iru ike ya jee rụọ n'udo dị anyị na watch rụba na ike fake people yara ndị a nwaanyị ọbụla rụrụ ike etekwa na serious nwaanyị ọbụla rụrụ ike rụọ ala hapịa oya plastic sense nwa sense onwe ihe o nwere upstairs yotago onwe ihe o nwere self confidence adịrọ dị ya ha ncha niile fake afụchakwara ihe mere ndị ọzọ fụ ndị nwụrụ anwụ ka obi jebe dị ya. Uche Ogbodo anaghị eme ọnwa mmaka ọmaka ịmarụ ịnụ ọna dị na ka ya bụzi mkpa. What do you want? Ndị ayọ Chukwu nwoke Chukwu wepụtara nwoke ahụ achọba ihe ọzọ ọ mana ọ ya ayọ n'ichukwu ka onye ya ike odisa dị ya ka ya were aka ya jee rụọ ike
ike atọ n'otu ihe ọzọ echi na-anyebe nsogbu mgbe ahụ akpọbakwa Chukwu. Ọ bụzie na Chukwu wee iwe gbuo onye atụgharịa blame ekwensu maka a achọba ihe ekwensu mere is devil, is the work of devil. Ifugo ndị nwụrụ anwụ ma ndị na-eme fim nwụrụ anwụ ebe ha ji ime ike ma ndị jiri tọpụ afọ ha in amakwa na ijekwa jim na ị ga-eme nkwu ya chief natural. Ụmụ nwaanyị ka m gwakwu na okwu a before na-apụ na-ekwuo na nya the other time mmekwukwe nke a before na-apụ ekwuru nya last week were agọọ Lagos agọọ Palace Way maalụ na atụ nwaanyị ka ị ga-afụ n'ụtụtụ ọgbaba ọsọ gbacha nwaanyị agbachakwa ọsọ niile a ka ya bọọ calories olukwe n'ahịa ọya ata shawama ọya atapa ọya aṅụ parfait ọya atọgburu ya azụ ihe niile ahụ ọ na-erikwe sis obidokwa na-eri ya ọya asị ka ya wepụ aka na ụfọdụ ihe rice nya ya erizi rice wepụ aka mgbe ụfọdụ ka ya mee keto ka ya nwetatu onwe ya inogodu a ọgwụ ihe niile ọ na-eri ya mbọsị weekend fụkwa ya ọ dresị kwakwa mapụtakwa ndị ọ nọ na di achọ di ndị na-amara ihe ha chọrọ shame ọrụ na ọfụma eze ụmụ Igbo ọ bụrụ na ị chọrọ achieve result those things na-eme ka ị na-ebu unnecessary ibu rapịa jee na gym ị ga-edozite onwe gị gym ga-enye gị ike bụ na ị na-ene n'ike ahụ like ya gym inwe good instructor ọ ga-enye gị ike imebe squatting na-eme squatting asịkwa gị squatting squatwa ifu na laps ga obi udo dị muscle ọ dị oke onye gị ezigbo ike squatting gym ga-enye gị ike nye gị shape ị ga-like ime abdominal imebe abdominal afọ ga-ama flat o nwere ọgwụ ga-abụ ịṅụọ ọ bụ na afọ gị buru ibu o nwere ọgwụ bụ na ị na-aṅụ asị nwaanyị otikpọ 20,000 m na-enye gị dị ọgwụ ọ bụ na nye gị ya if you no work for you balance ya ga-ego 20,000 ọgwa native ọgwụ Igbo ịṅụọ ya ma ọ bụrụ na efu a result nye gị your money back kwa m na-agba gị ebe a na 20,000 giveaway price the first 20 people ga-abịa ebe a bịa nye testimony anyị wee gwa gị ego na ọkwụ ya mana nke a ka ịghọtagodo so ihe ị na-eje agbagharị ya na-aga under the knife will not help you. It will help. Ịchọzi challenge m ka ịma ma ihe a na-ekwu ọ bụ eziokwu. Now, ọ bụ na ị need ya walu my number, my WhatsApp number, kpọọ m na WhatsApp. Amaghị m due to na ọ dị in liquid form. Amaghị m ma ga-eme ya accept na airport. Ọ bụ na ya ga-emenwu ya accept, mmelụ ya wee bill. Nwaanyị ọbụla afọ ya buru ibu. Ịmụcha na nwa mana afọ gị buru ibu ị chọọ ka itikpọ dị afọ n'oge ọgbada ka nye gị ọ bụrụ na ị nọ Naịjirịa ebe a ọ bụrụ na ị nọ nso kpọọ m ka nye gị ịṅụcha ya ka ị confirm ịṅụọ ya that day mana ọ ya akara ahụ mana ị ṅụrụ ya n'abalị aṅụ na mmiri dinanị ịṅụọ ya dinanị chifo n'otu ka ịfụ result bifo ya aṅụcha ọgwụ a ị ga-afụ result. Welụ my number 0816-778-7008 0816-778-7008. You got that?
So Uncle Prince mma jụọ ese ọ bụrụ na ọ dị possible ime ya wee bill eme ya wee bill. Yes, na for men ọ na-alụ ọrụ for men ọ na-alụ ọrụ for men kama na I doubt na ndị a ga-ekwe ibu that liquid content. Even courier service company might not want to. Onye ga-test ya. The number 0816. I repeat, 0816 778 7008. You believe in Jesus, brother? No. I don't believe in Jesus. Ịma na as onye Igbo mbụ, maka na mbụ onye Igbo ka nji na-ebili Igbo. Anyị bụ ndị Igbo na like ịfụnanya wee kwete. So ihe believe a ada abụcha eziokwu. Ọ bịago, ọ dịgokwa. Ịghọtago nwanne m, onye sị do you believe in Jesus ka nna agwa. Who do you believe, if you don't mind me asking? I don't believe in anything. I don't believe in anything. But I know there will be a being the higher than man. I know for sure. And I'm another being, not in existence, though you cannot see it. Manige feel here within you. You got that? I know ya bụ the inspiration anyị na-enwe. I believe na akweta m na nke ama m na maka na ana m efeel ya. Ọ na-agwa m okwu steady. So nchi communicate, I go inside, I talk to myself and I listen to myself. And that being adro different from me. You got to go after as another part of me that I cannot see. Ebe ọ bụ na m nwere ike idina na mechi anya m lahụ ụra fụkwa ebe m na art kwa somewhere in another world. You got to go. So ka nwere ike ịbụ that one na-abụzi nnọrọ kịta ọ na-agwakwa m okwu na-eso nwere ike ọ bụ na nke a na art ma ndị na-alahụ ụra bụ that one ifuru ya maka ị na-anọ nnọ na-afụkwa onwe gị ebe ị na-eme one or two. So si na ma na onwere another thing, another force. Ịma na ma amụ ihe m na-eme enwere another force dịkwa ka m, ọ dị ka m. Anyị ọbụla na art kwa na ada nlọ abụkwa ihe na art kwa ebe a ifuru ya. So I believe it there. I hope you got time off, man. All right. So ndị nọ na TikTok, thank you for the likes. Thank you for the likes. Thank you so much. Okpu a mkpu na ana m ele o. Mma ga na shop ka m mee ngosi unu ife enwere m new stuff. Ka market yo. Ị chọọ inye m ego 50 ịkpa iwere ya. Ọ bụla ego ụmụazị. Enwere m enwe. Ị nọdụ nso ị bịa feel o dị leda na ọ bụrụ okwefere ya. Folive na-egosi ọ bụrụ ọgba egbe nrue na shop ka ngosigasị ụlọ ife nwa dị ya ma akpụ ụkwụ mbutecha ọfụ na agbanyere m ego ka ị niile iwere ya na nwekwa onye mmebebere wee biri ya. Hallelujah. Okay, let's try out Jesus Christ of Nazareth. Mba. I'm obodo bụ Nazareth. Nwa ngeji chọba nke Nazareth nke dị be nna nkọ. Ka ntara achagodo nke dị be ọ bụzie na nke be anyị awọkrọ. Anyị na-achọ ka anyị wepụsị ihe ọbụla na-abụrọ nke anyị ka anyị uzube our own, both physical and spiritual. Ka anyị uzuo nke anyị. That's the only way anyị ga-eji wee ghọta ihe anyị na-eme. Otu anyị gbapụsịrị na be anyị gbapụsị ya be anyị ife a na ọdị help be anyị etiela. Ma ọ bụ na anyị ncha nọ na be anyị kịta dị productive, ndị mmadụ adị attracted ịbịa na be anyị, mana anyị hapụrụ be anyị gbapụsị ya si na anyị ji ịchụ ego, mana anyị na-aghọ onwe anyị aghọ.
o nwere ndị jiri achụta ego ajụ na ha ya anatazibe nna nọrọ di ya efu gị anya gbafusie so ọ dịzi ba ya dị ozi attractive onwe anya na-ala ike ịbịa the only way ị ga-eji si mmadụ na taa bụ by showing example na-enọ ya na-afụ na-enọ ya o nwere ya afụghị na-enyo onye ọzọ akakwa obi ebe ọ bụ na-enyo ya ọbịa etu a so anyị azụkọrịtaba onwe anyị afịa mekọrịtaba ife nụba nwaanyị within ourselves ọ bụghị eji ịnụ onye ọcha ịnụ ndị Etiopia nụba mba dị iche anyị nụba nke anyị ndị ọzọ afụ the value ụfọdụ na-esi na be ha jebe obodo tela aka eji ịnụ nwaanyị obodo ị na-amarọ dia karakta mana nwaanyị nọ na within your place ịmana onwere benefit dị na mmadụ ịnụ nwaanyị be ha enwere papa's cap na yes Posh Sunshine o nwere kango m ga-egosi gị ndị na chọọ bụ gosi gị agba kango nwe kango olugbagote ịghọtago na o nwere one kango black beret enesinye apịa maka na ike ude adọrọ m acha m mmadụ eju m hụ gozi enwere ezigbo papa's cap so nwanne m n'otu a ka ọ dị ọ bụrụ na anyị pụta n'otu tụọ nzu tụọ edo wụọ ọjị tụpụ nkwụ kpọkuo ndị ichie nye ndị elu nye ndị anyị eke orie na afọ na nkwa gozie anyị o nwere ihe mere na anyị jechara gbara aka na ọ dịghị possible maka na anyị na-eme ọ na-aga ya ka anyị ji wee bilivu ya bụ na anyị bilivu ya ka anyị ji wee mata na nke dị na be anyị ya ndị be anyị kwu na nkụ dị na mba na-eghelu mba nri so nkụwa dị na be anyị na ọya ga-eghele anyị nri ọya a na-ebute na be anyị ebe a bụkwa afịfịa na mgbọrọgwụ anyị nwere na be anyị ka eji akị ọya isi ebe a jebe Kotonu ka iji kpata mgbọrọgwụ o nwere ike gbu egbu na ndị ọya maka na ọya abụ na be anyị ebe a ka ọ pụta ọ dịrị ebe a niile ighetago nkụ dị na mba na-eghelu mba nri mmụọ niile anyị nwere na be anyị na chi dị iche iche anyị nwere they are there to serve our purpose ọfanwa ka anyị ga-akpọ ọfa ghọta anyị ọfụma ghọta asụsụ anyị na-asụ nke a mmeji suo ejede ebe o nwere maka o nwere ya asụrụ m na Nazaret ya mma nghọta ya onye ya eme interpret nwere ike ọ bụrụ na ọha anyị go somehow ihe sọrọ ọgwa m ewere nya like that akụ ị na-aghọta mgbara ọka mma ka m gwa mmụọ nke a mụ na ya na okwu na emere mistake wee kee m side ya meanwhile eke emeke amụrụ m amụ emea mistake wee mụọ m ebe a amụpụtara m na anị ya ṅụọ mmiri dị na ana taa aja ịmakwara anyị na-ata aja mgbe anyị dịrị ụmụazị mgbe ụfọdụ hapụ anyị ata aja aja enweghị ọ na-eme anyị ụdị ya ka anyị ji bụrụ ụmụ aja anyị tara aja ị na-afụ nwata nakọta were ọnụ gbute ọba na ala wee mgbe ya eji ekuritie ọtajuola ma ọ nwe ihe ọ na-eme ya iheta gị anyị tara aja dị na ana ṅụọ mmiri na ana so a jiri ọhịa jee gboo nri ego kpaa nkụ chuo mmiri mee many things na anị be anya mmụọ niile anọkwa na-aga anyị anyị na-eprotect anyị agwọ atụgbu ha anyị n'ime ọfịa osisi adagburu anyị mmiri anyị eliri anyị mmiri zuru gba anyị oyi egburu anyị the nature protect ya anyị mee anyị ya aka ka oyi esutie ikuku na-eku were ekugbu anyị mana bịa ka anyị ga-arapụzi chi niile dị na protect chara anyị gbarazie nabazie Nazaret ihetago nabazie Nazaret ịbụrụ ụfọdụ ndị kwetakwuru na ya bụ Jizọs sef ndị kwetara a na-afụzi ha today na ha bụrụ ezigbo mmadụ maka iyi na ha ada eje n'ụlọ ụka mana onye ahụ na-ekwukwu ya makwa na Jizọs ejere ụka for one day na Jizọs abụghị Kristian akwa efere ya nọọ gị nabata lifestyle ị nwere ike ịnabata lifestyle ya mana esi gị bebazie ụka gị beba n'ụlọ ụka n'ebe ahụ ka obi efu na deception dị ya anyị ekweta na nke ahụ yes Chika Bobby ịchọ nke m ga-epost nwuru gị ya na nke ọ bụla ị chọrọ ago posta ọkwa efu na dị okwu na report ọ na report big time o nwere ụdị okwu nwere na wicked ma heart na o nwere heart bụ na iwere ya wee gụọ suit maka chi ma ọ iwere ya gụọ native heart ka m na-agwa ya iwere ya gụọ native nwanne m m ga-emove na nje kịta na
Lue na shop ngosi ya efugodo okwu confirm okwu ọbụrụ ngwa nọlụ n'ọfụma ka mgbeluo na shop anyị malụ ka o si adị ebe ọ na-ebu asa ịchọkwa ọkụ anya enwegasị ma ọkụ anya mee ka isensi o enwere m ọkụ anya ụmụ nwaanyị mee ekiri ajọ sensi ime ijie ya ibe m adrọpụrụ gị ntị m taa ọma ọbụla awe ọgedede Daniel Nnanyere ka ije Gotatso Rabayani afande South Gotatso ka enwe komoto afande South na tokuto no de ya wonia nene ya n'ọkụ anya na nwanne na enum no kwapụ m n'ọkụ na nwoke onye izi ya achọ ugbu a itiri m ego m nwa nsuchikọ ya sendị ala ya iburu ogbu na confirm ogbu nje ka ngosigasị ya papa skap nwa ewe izemene ana oke bụ ka ọ dị nwanne taa ka nnukwa na-eji abụrụ abịa ka nnukwa kụrụ eji ego nye m ego ka iburu okpu a iji ego iburu ya eburu ya ma retigodo ata ma retigodo ata reti ata hey nwoke ya ka m menerecha ndị ime sọjiri ala gbọgbukwe mma ụmụnwaanyị etu a ka a na-esi achagide nwoke ọgụ nwoke mee mistake. Hey. Oh, you say if I can speak English, you are from Gauteng in South Africa. I also live in Gauteng, in Joburg precisely. Where do you stay in Gauteng? Where do you stay in Gauteng province? I'm a South African burger, man. Where are you staying in Gauteng? Are you staying in Pretoria or Joburg? Where do you stay? Joburg East, Joburg West, West Rand, East Rand, North Rand, North Riding. Where do you stay? Gotatso, I'm asking you, type, write me. Okay, you stay in Johannesburg. Where in Johannesburg do you stay? Do you know Sophia Town or West Dean? That's where I was staying. I stayed in Sophia Town. Once you get to Ellen Joseph, you move right. After Auckland Park, that's where I stayed. So I can speak English, just that I'm interacting with my brothers and sisters. So, the same way you guys will always tell us in South Africa, "Hi, speak, you must speak our language." The same way here we are speaking our language. And it will surprise you to know that Igbo language is the sweetest language in the world. I'm telling you, the best language. In fact, just say bestest. Hey. Nke a kita. Nke a inye m 20 wale ya. 20 ba. Ife nnọzi kita bụ na-ebutosi ibu. O nwere kaanụ mbụ yesterday. Taa efu kaanụ wala azụ daa. Efole ya nakwa ifu video m post nya.
ịfụrụ puma m bụ n'ọkpa ịchọ ya etinye ego na mgbe iri ozugbo ikechite 150 nse ndị a na-enye agba ka na ya ada aka akịkọ mkpụrụ ọta ebe efugodo trọza anyị na cheka ngosi trọza anyị na efule ya efukọla ọmọ ọbụla taa ọgịnị n'elu nwoke n'elu nwoke ololo ga anyị ji ayị ala ịgbara sinsi m kwụsịrị iyi ala ebezi obodo ajụ oyi anyị ga-apụtakwa anyị na another form very soon maka obodo a ekwesịghị iju oyi afọ mgbe aka ọ dị ọlụ n'ọfụma oh in Duduza okay you stay in Duduza okay I guess I know Duduza is it close to Tembisa that side right ngwan nna m kemesian